ofu nwa nwoke na-anọ m. So wee bata mụ na ya na-abọ wee bili. Wee mụọlụ ya nwoke na-abọ na ofu nwaanyị. Ihe niile na-aga ọfụma. Mana di m ada eme ọfụma ahụ. Mana nwanne m nwoke, ụmụnne m na-eme ọfụma. Wee kpọọ ofu nwanne m nwoke wee sị anya biko ka onye lụ di m aka ka agba ma ọ ga-emebe ọfụma. Ọkwanụ ya. Nwanne m nwoke wee kwalụ. Wee sị m nye time. Obele oge afọ nyeli ya o wee mesịa wee kpaa anyị na-abọ wee wele ezigbo ego wee nye di m. Di m wee bido wee zụba afịa. Afịa ahụ ọ na-azụ ogo machine na-agba. A na-ekwu ogo moto. Di m egozie moto wee kwụrụ ọtọ wee chejie o. Wee bidozie ọ pụọ m abatara. O bidogodu n'ije abalị. Onye na excuse gbogo, onye na excuse gbede. Ihe anụnwa gwu m ike. O bidozie nnọọ kechebe nnọọ na-adọ ọcha na-efiche motie. Ọsị ọbụna mụ na ya chọrọ ije ife. Mbịa ka nọ n'iru moto. Ọsị m mba ma nọkwa na n'iru moto. Nsị eke maka ihe ọsị na m mee distract ya na mmanya ya ka bidoro ịnya moto ọfụ. Nnekwa ihe nke anya sie na iwe na m achọrọ distract o mee kwugbuo mụ na ya na-abọ di ya sị na ọmụnwa bụ nsogbu. Ọkwanụ ya nhapụ ya eme nje nọrọ n'azụ moto. Ọkwanụ ya ihe anụnwa na-eme nne dị ihe. Until one day, mfunya na one girl. The girl nọ n'iru moto bulie na-aga. Nwesị ihe nke anụnwa. Ihe a wee m mgba nkịtị. O wee bata wee jụbịa ya wee sị ya na afọ ka ịbụ nwaanyị n'iru moto tata. Unu agba ihe ọ gwa m. Ọ sị m na ọ bụgodu na ya gwa m na nna distract ya. Ma ọnya chọọ igbu mmadụ ya gwakwa onye afọ na ọ na-distract ya na o nwere n'ụkọdụ na ọ ga-abụ ife ifele dụọlị ya. Ya just wele ifele n'ụkwara. Akwa ifugo nya wee gbu ya nkịtị. Aka na-eme nya fụkwa the girl ege ndị mmadụ wee bido wee na-ekwu na ọ na-ebukwe this girl na the girl wee nye nwaanyị. Ihe a wee gwu m ike amụrụ m ife m ga-eme. Wee kpọọ nya wee jụbịa. Ọ sị m klasịrị si n'iru ya pụọ. Omume ya gbanwee etu o si emesizi anyị omume etu o si emesi mụ na ụmụaka omume chenjie. Mami ya bidokwe na-agwa ya sị ya na ihe ọ na-eme adọrọ mma ọchọ dị mma. Ka ihe anụnwa na-eme diọkpala m wee gụsịa secondary school. M wee sị di m na ọ ga-abakwa n'university ka o jee gụọ akwụkwọ. Ọ na-ama ihe this guy kwu na diọkpala nara eje akwụkwọ. Ya jee kọchọ ihe ọ ga-eme ka o wee nyebe aka wee zụrụ ụmụnne. Wanyị na di enwegokwa ego ka a na-agwa anyị ihe ahụ. Ọkwanụ ya. Si ihe a wee kwụrụ ọtọ wee gwa ya ike nya wee kpọọ nwanne ya nwoke. Nwanne ya nwoke wee sị anya kpọnye diọkpala ahụ. Ya wee kpọrọ diọkpala ya wee kpọnye nwanne ya nwoke. Ihe anụnwa di ya na-eme na-agakwa ka ọ na-aga ahụ. O wee luo one day ha wee see ezigbo okwu. This man wee open up na amụ ihe o kwuru. Na ya ga-anụ nwaanyị ọzọ. In fact ka ya gwazi anyị eziokwu na nyanwa bụ nwunye bụ nwunye mama ya. Na maka na ya bụ ofu nwa nwoke ka eji wee mee ya wee nụọ nwaanyị n'oge na ya ka elulu oge ịnụ nwaanyị. And maka ya na ya ga-eji aka chọta nwaanyị anya chọrọ ịnụ. Echekwado ya ha akpa m ekwu mama ya daa na na-ebe akwa chọọ dị mma. Ọ sị in fact na ya jizi this time wele agwafa na ya ga-anụ nwaanyị ọzọ. And na nwaanyị afọ ya na-ebugheli n'iru moto ka a chọrọ ịnụ. Ya chọrọ. Ọkwa na anyị echekwa na egwuregwu ka this man na-akọ ihe ahụ. O je mee ego this girl dulie bata. Akọdụ this girl bata, the girl wee bido. Wee na-azọ ọkịka. Ya na-egosi na ọnyanwa bụ nwaanyị isi. Na nyanwa bụ nwunye mama ya. Na ha azọ ihe niile. Akwụcha obulu ụzọ je gburu. Ihe eme na obulu ụzọ je mee. Ihe a na-eme nya agba nkịtị maka na nwanne ya nwoke na-ete ekike arọfa. O wee lụọ ofu mbọsị this woman wee bata wee si di ha. Na ọ ga-eje n'ụlọ ụka ka o jee renounce ọnya bụ nwaanyị nke isi. Maka na ịmagolu na ọ bụrụ na ị chọọ idozi ndụ gị n'ụlọ ụka. Na ị ga-eje renounce ofu nwaanyị kwuo nke ị na-anụzi. Ka nke afọ ị na-anụ wee nwee ike mee gịnị? Solu n'usoro na-ama ọgọdụ ndị CWO. Maka na ọ bụ na ị merie that second wife enwere ike ime ọgọdụ ndị CWO. O nwere mgbe ndị ụka bidoro ụdị ife dị otu a. Si ọkwanụ ya nwaanyị a wee bata wee gwa di. Ụna maka ọ gwasịrị this guy. The guy wee lụọ ofu mbọsị n'ụlọ ụka. Wee gbasa ụka ndị ụka na-ana. Wee sisi chelu na o nwere onye chọrọ ikwu okwu. Ọ bụrụ die.
o wee welu Mike wee sị na ya na-agwa ndị ụka na ọsọsọ nwaanyị nke kịta anya na ya na-abọkwu, which is the second wife, bụ nwaanyị ya na-anụ o, na nwaanyị nke ọzọ abụrụ nyanwa na-anụ ya, na nwunye mami ya. Ndị mmadụ sị nwaanyị ekwu na nwunye onye ọwụ, na ihe amalụ bụ na ọ bụrụ nwunye nọọsụ onye eke a na-anụ, na ihe a na-agwazi ndị ụka ụkaba na-atị adụ ka nwunye nye ugwu niile ha kwesịrị inye n'iru ụlọ ụka. Ndị na abịala ụka bọsị afọ ihe a wee fie ọwụọ nya na wee si n'ụlọ ụka wee bela akwa wee naba. Na ebe afọ ka ya nọ wee luzo hope, ebe afọ ka ike nọ wee gwụ ya nya na ya mara ka ife dị adọ nya nata na ebe nne di esolie na ebe na nwaanyị a bụ nne di ọ nọzuzi 2 years ihe a mere. Nwaanyị anụnwa jewel maka na sinsi afọ nọlụ na-egbusa emeli na-egbusa emeli na-egbusa emeli. Akwa ifugo anyanwa wee lenazia n'okiliki akwana ya wee kpọọ nwanne nwoke wee kọbalị ya wee kọsịalị ya. Nwanne nwoke wee sị ya na nsogbu adọrọ ya nye obele oge na ya ga-efix ya. After 6 months ya gwacha nwanne nwoke wee sị ya ngwa na ya kpọzala ofu nwa nwaanyị afụfụ ọnụ na-eje na-finish secondary school na-achọ ịba university ka ọ gbagotebezie ebe fabi na Abuja. Ọkwana ya wee kpọlụ nwa ya wee gbagobe because na nwa ya nwoke nke ọzọ nọ school, then nke diọkpala na nwanne nwoke bi ya wee luo. Ọ bụrụ na nwa ya nwoke emebego ọfụma, ha wee ha ya ala ha flat ebe ha bi, ha na nwa ya nwoke afọ fa niile biziela ebe afọ. Ya wee mechalụ wee no wee bibe ndị ya a na-ekwu ha mepelie obele kedu afọ ya ịmagono supermarket ya na-elezi ya bibe ndị ya do very happy. O wee lụọ ofu mbọsị asị na ndị keke kọlọ die n'ụkwụ, o wee daa wee meruo nne ezigbo arụ n'ụkwụ, wee bulie wee jebe ụlọ ọgwụ. Wee lụọ wee bụ na o nwere ọya shuga. Ọ mara na ọya shuga bụ ihe na-ayi asens. Ọkwana ya wee tritiche nye wee bulie wee na since afọ ebi wee na ihe anụgwa melie n'ụkwụ meriri arụ n'ụkwụ ekwerozi ana. Unu amagolo onye shuga bagolo arụ well na ọ bụrụ na ị nwee ife mege n'ụkwụ na ọda ana, onwe ebe ọbụla ị nwere ọnya na ọda ana. Ọkwana ya si nwoke a wee dọla ụkwụ ụnụnwa wee bido wee lebe na ego niile this guy ji nwoke ego ọ ka na-ama na-ejine because unu afụgo na ọ bụrụzi ụmụazị nke na ọnwụ dacha na ihe anụnwa melie n'ụkwụ. Ọkwana ya unu amakwazi ihe mee the next level. Nwunye di wee dụlụ ụmụaka na abụọ mụọlụ ya nzawo. Chineke afụrọzi nwaanyị a just after 1 morning afụrọzi ya ọ hapụ this guy. Unu ama na kịta na ndị mmadụ wee welu fonu wee na-akpọ ya na-asị anya bịa ka ya nete die na die ga-anwụkwa na o nwerozi onye na-enetie. A na-ekwu die nwanụ wee wekwuolu fonu wee kpọọ ya wee sị ya biko ya do sorry na kịta na ofogie n'anya ya mee mistake ya mere nka ya mere nka. Ya wee sị ọkwa ịfụlụ ya wasịa ọsịa na bọsị afọ ikwuru ihe anwa na chọọchị ka ihe jikọ gị na ya na-abọdụ ka di na nwunye ketọrọ. N'ijụrụ ya n'ime obi gị jikwa onye n'iru ndị mmadụ ma n'iru Chukwu. Olokịta ka ị nwere nsogbu wee kpọbịa ka abịa netebe gị anya. Ọ bụrụ na ọ gị nwa bụ nyanwa ị ga-abịa nete gị na iwe na-ewegodi esef ihe o ji wee were fonu wee kpọbịa maka na o nwere ifele na onwe ifele na o kwesịrị ịkpa ya. Ịghọtago? Mana ya chọọ ka amala ife ndị mmadụ. Nwanne m kedu ife ịlụ? Kedu ife ọdụgụ ka nwaanyị a mee kịta? Ọnya na gbaghalụ die jee netebie maka na ọ die ka ọ bụ n'eziokwu mana ọ jụrụ ya n'iru mmadụ ma n'iru Chukwu. Ka onye jụkpa aka na ntị gbu ya nkịtị ka ọ taba afụfụ dị ọlụ nje ya. Ọlụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.